ana m ekele gị onye hụrụ n'anya n'ihe mmemme nke GCK kwa ụbọchị nke taa. Anyị na-aga ile anya n'isiokwu gbasatara amara nke Chineke, ebere ya na obiọma ya. Ihe a na-aga ịmụta bụ ihe gbasatara ka Chineke na-eji si na amara ya wee mee ka anyị bụrụ ndị na-anata mgbaghara mmehie nakwa ọbụnadị ngosi ya nke bara ụba. Ka anyị gee ntị n'ozi nke anyị nwere. Lee anyị na amaokwu nke 14 Timoti nke mbụ isi mbụ amaokwu 14, ma amara nke onye nwe anyị ya na okwukwe na ịhụnanya nke dị n'ime Kraịst riri nne nke ukwuu. Amara nke Chineke riri nne nke ukwuu. Ugbu a gee ntị, o nwere okwu zara amara nke ọzọ bụ ikpe ziri ezi. Ikpe ziri ezi bụ inye gị ihe ị metara, ihe onye metara ya buru. Nke a bụ ikpe ziri ezi. Ọ bụ na ike ịgụ akwụkwọ adịghị gị, ike ịrụ ọrụ adịghị gị, ịhụta onwe gị na ịdịghị eme nke ọma, nke a bụ ikpe ziri ezi. Ị gara kụọ mkpụrụ ọjọọ, ịhụ ihe ọjọọ ka ọ na-epupụta, nke a bụ ikpe ziri ezi. Imerụrụ mmadụ ahụ makwa na ị metara ihe ọjọọ, iwe hụta ụgwọ ọrụ ya na ndụ gị, nke a bụ ikpe ziri ezi. Ma Pọl onye ozi sịrị, ọ bụrụ na ọ bụ ikpe ziri ezi ka m natara, aga m adị ndụ taa. Ma ọ sị amara Chineke. Ikpe ziri ezi bụ inye gị ihe ị metara, ma amara bụ inye gị ihe n'iru ga-eru inweta. Ihu ọma na-abịakwute gị, ihu ọma na-abịakwute gị na ndụ gị, n'ọdịnihu gị, n'aka ọrụ gị, n'ebe ọbụla ị na-aga. Ihu ọma na ikwesịghị ịnata ga-akpọ gị ihu. O wee sị na ịhụnanya nke Chineke na amara nke onye nwe anyị riri nne, nke pụtara na mgbaghara mmehie nke onye nwe anyị ga-akarị mmehie gị. Nnwere onwe gị ga-akarị agba ịnọbụ n'ime ya na mbụ. Ihe ọma niile nke onye nwe anyị kwadoro ime na ndụ gị ga-akarị akarị. Nwa okorobịa, amara na-abịa na be gị. Nwa agbọghọbịa, amara na-abịa na be gị. Isi n'ụlọ akwụkwọ pụta, amara na-abịa na be gị. Ị chọrọ amara ahụ ka ị wee karịa ihe ị chere na ị ga-abụ, ka ị wee mee karịa ihe ị chere na ị pụrụ ime n'onwe gị, site na amara nke onye nwe anyị Jizọs Kraịst nke riri nne nke ukwuu. Amara ahụ ga-erute gị aka. Amara na ịhụnanya nke dị n'ime onye nwe anyị Jizọs Kraịst. Ngwa lee anyị na amaokwu 15 Timoti nke mbụ. Okwu a kwesịrị ntụkwasị obi, kwesịkwa ka a nara ya nke ọma n'ụzọ niile ọbụla, na Kraịst Jizọs bịara n'ụwa ịzọpụta ndị mmehie, ndị ime onwe m bụ onye isi ha. Ọ sị, o nweghị mgbe m che na a ga-azọpụta m, na mụnwa bụ onye isi ndị mmehie. Ọ sị, ndị ọbụla ịma bụ ndị ọjọọ, chịkọta ha, lee ha anya, lee ndụ ha anya, lee mmehie niile ha meworo. Mgbe e chịkọtara ha niile, nke mụ karịrị nke ha niile. Ihe ọbụla ịbụ, onye ọbụla ịbụ, n'ebe ọbụla isi, ihe ọbụla nke imeworo, dịka ị na-ele anya ụnyaahụ, izuụka gara aga, afọ gara aga, na ndụ ibiworo n'afọ niile gara aga, iwesị, o ndụ m ajọkazi. Ọ bụ na mụnwa bụ Chineke, agaghị azọpụta onye dị ka m. Ma onye nwaanyị sị na ebonoghị Chineke, amara Chineke ga-erute gị aka. Ndị niile ndị chere na agaghị azọpụtali ha, taa onye nwaanyị abịawo zọpụta unu. Onye nwaanyị abịawo ka egwu wee kụgharịa na ndụ gị. A ga-akụgharị egwu na ndụ gị. Amara Chineke na ebere Chineke ga-esi n'eluigwe gbanwee ndụ gị n'aha Jizọs. N'ozi nke anyị na-aga n'ịnụrụ, Chineke na-eme ka anyị mata ihe kasị mkpa n'ime ndụ anyị dịka o si wee dị. Ọ na-eme ka anyị mata na ihe kasị mkpa bụ amara ya, n'ihi na ọ bụ site na amara ya ka anyị na-eji wee nweta iru ọma nke Chineke, nke na-enye anyị ọbụnadị mgbaghara na nnapụta si n'ebe mmehie nọ wee pụta. Ka anyị gaa n'ozi ya. Ọ bịa mere o ji sị na nke a bụ okwu kwesịrị ntụkwasị obi, nke kwesịrị ka a nabata ya nke ọma. Na okwu a kwesịrị ntụkwasị obi, na gịnwa n'ebe a kwesịrị ịnabata ya nke ọma, na ị ga-anabata ya. Na amara dịrị ya nwa, na otu amara ahụ ga-adịkwara gị. Otu amara ahụ nke onye nwe nyere Pọl onye ozi ka ọ ga-enye gị taa. Otu amara ahụ nke o nyere m ka ọ ga-enyekwa gị taa. N'ihi na ọ bụ naanị site na amara. Ọ bụrụ na onye nwe anyị ga-ewere ndụ gị, ịmanụghị onye Pọl bụ, ma ị maara onye mbụ, ị maara Pọl. Ana m ajụ gị, zutego Pọl mbụ?
ị maara onye mmụọ bụ? Ọ ga-emere gị karịa ihe o mere m. Onye nwanyị kụgharịrị ụkwụ egwu na ndụ m. N'otu ụbọchị ndụ m wee gbanwee. Amaghị m ihe gaji ime. Ọ bụ ụkwụ egwu ahụ gbanwere na ndụ m mere ka m nọrọ ebe m nọ taa. Ana m ahụkwa ka ị na-arị ubube dị elu karịa ka m rugoro. Ị ga-eru n'ogo dị elu karịa nke mụnwa ruru. Ana m ahụ gị ka ị na-emepụta ihe n'ụwa karịa nke mụnwa mepụtara n'aha Jizọs. Amara, amara, naanị amara azọpụtara m na amara. M wee dị ndụ site na amara. Ugbu a ọ dị gị n'aka site na gịnị? Amara. Lee na amaokwu nke 16. Amaokwu 16. Otu ọ dị, ọ bụ n'ihi nke a ka e mere m ebere. N'ihi nke a ka e mere m ebere. N'ihi ebumnobi a ka e mere m ebere, ka o wee bụrụ n'ime mụ onwe m bụ onye isi ka Jizọs Kraịst ga-egosi ogologo ntachi obi ya niile, ka m bụrụ ihe ilere anya, ka m bụrụ ihe ilere anya nye ndị ọzọ n'etiti ndị gaji ikwere na ya, ka ha nata ndụ ebighị ebi. Ihe Pọl onye ozi na-ekwu ebe a bụ nke a, na dịka onye nwanyị mere m amara, mere m ebere, na o were m dịka ihe nlereanya, ọ ga-emere gị otu amara ahụ. Dịka onye nwanyị nyere m nzọpụta, o were m dịka ihe ilere anya, ọ ga-enye gị otu nzọpụta ahụ. Dịka onye nwanyị kwarịrị ụkwụ egwu na ndụ m, gbanwee ndụ m, wee mee ka m bata n'ogo dị elu naanị site na amara. Ọ bụrụ na eruru m eri nweta ya, ọ ga-emere gị otu ihe ahụ. Taa oge nke gị eruwo. Ugbu a bụ oge akara aka nye gị. Ọ ga-ewere onye ahụ bụ efulefu mmadụ, onye na-enweghị ihe eji akpọrọ, a ga-agbanwe gị wee bụrụ ezigbo mmadụ. N'ezie, ihe anyị nọrọ na-egosi ya na Chineke nwere mmasị n'ebe anyị nọ. O nwere mmasị ịgbaghara anyị mmehie anyị. Chineke nwere mmasị ịnabata anyị. Chineke nwere mmasị inye anyị ndụ ọhụụ. Chineke nwere mmasị ime ka anyị bie ndụ nke na-adịghị ezi mma, ka anyị gaa n'ihu igozi ọma nke onye ozi Chineke na-ezi anyị, dịka ọ nọ na-edukwa anyị aga n'ihu Chineke na ekpere nke mgbaghara mmehie. Ị nọkwa ebe ahụ ya? Kedu ebe ị nọ? Onye nwanyị gọziere m unu. Ị bụ nwoke, ị bụ nwaanyị, okorobịa, agbọghọbịa, agadi, nwata, ana m ekele gị onye nwanyị n'isi mmadụ niile n'otu n'otu. Onye nwanyị ka amara kụgharịa ụkwụ egwu na ndụ ha, ọ bụladị n'oge dịka nke a, n'aha Jizọs. Onye nwanyị ma arịọ gị ka ihu ọma ahụ nke ha na-ekwesịghị ịnata rute ha aka n'otu n'otu, ka mgbaghara mmehie rute ha aka n'otu n'otu. Ikwere nkwa na ị ga-ehichapụ ajọ omume ha niile, onye nwanyị, site na ndụ ha, na akọ na uche ha, na ụbụrụ isi ha, na echiche ha, hichapụ ihe ọjọọ ha niile n'otu n'otu. Onye nwanyị ma arịọ gị ka ịdị mma gị wee zute onye ọbụla, ka amara gị zute onye ọbụla, ka ha mara n'ezie na imetụ ha aka na ụkwụ egwu akwarịgo na ndụ ha, malite ugbu a, na ihe agaghị adịkwa ka ọ dị ọzọ, malite taa n'aha Jizọs. Ekele dịrị gị onye nwanyị, n'ihi na ama na-ezawo anyị arịọ n'aha Jizọs. Ugbu a na-ekpe ekpere maka mkpa gị. Ana m ekele Chineke na ụkwụ egwu ga-akụgharị, inweta ọgwụgwọ nsọ gị, inweta ihe ịrịba ama gị, ihe ọbụla bụ mkpa gị. Onye nwanyị ga-akwụsị ọrịa ahụ ugbu a. Egwu ga-akụgharị. Ọ bụrụ na ikpuru isi, ma ọ na ọ fọrọ ntakịrị ka ikpu isi, onye nwanyị ga-ehichapụ ha niile. Akụkụ arụ gị ọkpọnwụrụ akpọnwụ, ụkwụ gị ọgbajiri agbaji, onye nwanyị ga-emetụ gị aka ugbu a. Ike adịghị gị ma otu mkpụrụ n'ime ndụ gị, onye nwanyị ga-enye gị ike, ọgwụgwọ nsọ. Kedu dị ebe ị nọ? Welie aka gị ahụ elu, bikwasị nke ọzọ n'ebe ị nwere nsogbu ahụ, ebe ọrịa ahụ dị. Naanị ghọta, lee ndị a niile anyị gụrụ maka ha, onye nwanyị zutere ha, gbanwee ndụ ha. Lekwa nwoke ahụ nke nọwere afọ 38 tọgbọrọ n'akụkụ mmiri n'ebe ahụ. Onye nwanyị tụgharịrị ụkwụ egwu na ndụ ya. Ọ bụghị ya na-ebe akwa na-akwa ngagharị onwe ya, onye nwanyị ga-emere gị otu ihe ahụ. Ọ bụghị na iruru eruo, kama ọ bụ site na amara. Ihu ọma nke n'irughị eru inweta, nke mgbapụta, nke nwere onwe ga-eme na ndụ gị taa n'aha Jizọs. Ngwa ngwa ị nụrụ eme n'ikpeazụ, tụlee onwe gị,
ị gaghị ahụkwa ya ọzọ. Onye nwanyị ga-etinye akụkọ otuto n'ọnụ gị. Welie aka gị ahụ elu. Chineke nke eluigwe, anyị na-abịakwute gị. Ịbụ Chineke nke ịhụnanya, ịbụ Chineke nke ike niile, Chineke nke obi ebere, nke na-apụghị ime atụ agha, Chineke nke hụrụ ụmụ ya niile n'anya n'ebe niile, mmadụ niile ikere eke. Ana m arịọ gị onye nwanyị taa ka imetụ onye ihu na onye azụ aka na-enweghị onye ị ga-agafe n'aha Jizọs. Ana m arịọ gị onye nwanyị, ma ọrịa ahụ ọ dị nta ma ọ dị ukwuu, ma ọ bụ nke a na-agwọta ma ọ bụ nke a na-adịghị agwọta, onye nwanyị, ana m arịọ gị n'ihu gị taa na ike gị ga-apụta ihe, ka ọ gbawa aka egbe eluigwe metụ onye ihu na onye azụ aka ọgwụgwọ nsọ nke na-apụta n'aha Jizọs. Ana m arịọ gị onye nwanyị na a ga-enwe ọṅụ nke ọgwụgwọ nsọ, ọṅụ nke ihe ịrịba ama, ọṅụ nke nnapụta nye onye ihu na onye azụ, nye onye ọbụla n'ebe a n'aha Jizọs. Ihe ọbụla nke kwesịrị idozi nna dozie ya. Ihe ọbụla nke kwesịrị ka enwetaghachi ya ka ha nwetaghachi ya. Ihe ọbụla nke na-akpata ihe mgbu, wezụga ihe mgbu ahụ, ma ọ bụ nrịarịa ahụ ọ na-aza ihe ọ sọrọ ya zaa, nke na-adịghị ala ma ọkwa na ọ ka malitere, na ọ tara nchara ma ọ bụ na ọ taghị nchara, metụ ha aka ka ha were onwe ha n'aha Jizọs. Nye mmadụ niile mezuo ya n'ime onye ọbụla, mezuo ihe ịrịba ama ahụ. Ekele dịgị onye nwanyị n'ihi na ezawo. Anyị arịọ n'aha Jizọs. Amen. Emezuwe na ndụ gị. Amen. Inwetawo ihe ịrịba ama gị. Amen. Ihe adịkwa gị ka ọ dị ọzọ na ndụ gị. Leruo onwe gị anya, ị ga-ahụ na ihe ịrịba ama ewere gị ọnọdụ. Anyị na-ekele unu maka isonye anyị na ọbụladị ihe mmemme ọzọ nke GCK kwa ụbọchị, nke bụ mgbasa oziọma nke ozuru mba ụwa ọnụ anya Kumuyi onye mgbasa oziọma na-enwe. Anyị na-ekwe na-enwapụta gị ịhụnanya Chineke nke karịrị nghọta nke mmadụ, na mmasị o nwere ịtụziri gị aka na ịnyụnọnye gị ụbọchị niile nke ndụ gị. Ọ bụ ọyị nke na-anọ nso karịa nwanne onye nwere ike ịdabere na ya. Obi anyị na-asụ kpọnụ ọṅụ ndị be anyị maka na unu sonyere anyị n'ụbọchị nke taa na GCK kwa ụbọchị. Ụzọ kachasị mfe anyị na unu ga-esi na-akparịta ụka bụ site n'ọwa ozi anyị nke bụ gckhq.org/connect. N'ebe ahụ ị ga-ahụta ụfọdụ ihe ndị anyị na-ewepụta iji wee nyere gị aka, iji wee mee ka ị na-eto eto n'iji okwukwe a nke gị na Jizọs Kraịst bidoro. Biko mee ka anyị mara ka o si wee dịrị gị. A ga na-ekpere gị ekpere, ọ na-agụsi anyị agụ ike ịhụ gị ka ị na-esonyekwara anyị n'ọgbakọ GCK nke ọzọ nke na-abịanụ. Daalụ.